Ochakomaka. Kedidi ke onye na-akpọ m ụdị afa? Kedidi ke onye na-akpọ m ụdị afa? Kedu onye na-akpọ m ụdị afa? Ya bụ onye nwekwara ntọpụrụ. Kedu ife ọ bụ? Ochakomaka. Oh, Madam KOIKOI. Ocha, achọrọ m ịfụ gị pem kịta. Achọrọ m ịfụ gị pem ka mmalụ onye nyere gị ikike. Ikike idelu m leta idelu m wee nye Ketiman wee si aka onye m. Ochakomaka, achọrọ m ịfụ gị pem kịta. Here, Madam KOIKOI. Ọkpụ mana ebe ọkpụ mana nna gụrụ bịa na ekwulekwuTV. Kọrọ nwa nkọ iri na akọ wee nachara obere ive wee na-eneta onwe m anya. Mgbe m mejibịa n'ọrụ beghị na mgbede m chere na mgbede mbịa na mgbede ka anyị karịa na tezidi ive ive anyị echere ruo mgbede biko kenene ka nna nwe ive ebe wee nedo ndụ anya wee dịba n'ebe. Ochakomaka, egwu ada atụ gị. M na-ekwu. By the way, kedu meaning of that thing idelu m na leta? Mgbakene, madam mgbakene ka ikwukene ya wee ive ndele na ya bụ leta wụ na nchọ ka itinyere m ego n'ụgwọ ọnwa ma ive na-akwụ m adị ọdị m obi mma. Ọ dị ka onwe ife na-eme gị n'isi. Ọcha, asị m na ọ dị ka onwe ife na-eme gị n'isi. Maka gịnị ka m ga-eji tinyere gị ego n'ụgwọ ọnwa gị, Ọcha? Madam, ana m agba mbọ n'ụlọ a karịa ewu na ọkụkọ bi n'ụlọ a. Ma onye ukwu ma onye nta, onye ọbụla. Ana m agba mbọ karịa onye ọbụla. Mama nwa ka ị na-ekwu? Madam, asị m ọchịcha ma oke bi n'ụlọ a, ana m agba mbọ karịa onye ọbụla. Ochakomaka. Madam, ọ m kwurie. Ngwa, Ọcha, gwa m ụzọ ihe na-atọ iji wee ka m mma n'ụlọ a. Gwa m ụzọ ihe na-atọ. Madam, aka m ga-esi nri. Kedu onye gwara gị ya? Ọ gaghị onye ji ọnya wee gwa m ya. Madam, chere ka m gwa nke ịbụọ. Ọ ga-atụle ego. Ọ ga-etinyegbu anya na mmiri wee nyochaa m na gị. O nyochago wee chọpụta na m ka ga-ede akwa. Aka m ga-ede akwa. Isi m Papa Ebuka kwulie. Kedu nke bụ ihe nke atọ iji wee ka m mma n'ụlọ a, Ọcha? Madam, ọ kakwa mma ka anyị rapụ nyawa ive na nke ịbụọ ka anyị yakpara na ije na nyabụ nke ịtọ maka itisi obodo. Ochakomaka, asị m gị kwuo ya, gwa m ya ka nnu ya. Ngwa gị ya, madam. Eti m gwa gị, madam. Gwa m ya. Madam, ka m gwazie gị ya. Madam, aka gị mma. Jụọ ese, madam. Madam, asị gị jụọ ese maka na onye ọnụ na-elu n'okwu n'ụlọ afọ akọnfam gị ya. Jụọ ese, madam. Madam, jụọ ese na nka gị aka m ga-esi nri abalị. Ọcha, kedu nke bụ nri abalị? Ị mara nke bụ iti nri abalị? Amụrụ taa ka amụrụ mma akụziziri ive isi nri abalị, madam. Na nri si ya iju tọgbọrọ na-ajụ ive dị oyi. Nwoke agba mbọ na-etinye oche ka ikere ya. Nwoke tinye shombe, o tinye tatachi ka kọlọ ya wive gbagotetụ. Kọmọn gị kpachanye nwa ogiri chọkwa nwa ụkpaka kpachanye ya ka ọ dị ka na-eme ka ọ dị ka oke na nwunye di ị na-ajụ ive dị oyi. Nga na-ejichie gị aka na ọkpa ị bịara ebe ị wetara m ọnụ tiri m ego n'ụgwọ ọnwa ọ fịara gị arụ. Ochakomaka ebue m. So Ochakomaka, gị na Papa Ebuka na-esizi nri n'abalị ọbụla ọkwa ya? Kedu onye bụ Papa Ebuka? Eti m Papa Ebuka. Kedu ume adị nke afọ? Madam, ka m gwazie gị. Gee m ntị ka m gwazie gị. Onye gbaa mụ na ị mara eti nri abalị bụ Ketiman. Madam, tell me. Kedu ive ijere na security house ịchọ? Kedu ive ije achọ na security house? Kpatara Ketiman ji wee chọpụta na gị bụ onye na ị mara eti nri abalị. Ọcha, biko wetuo ọnụ gị biko. Madam, imekwana understand na family anyị ọkwanụ ka onu anyị dị. Anyị na-ekwu okwu otu ọ dị ka anya na-aba mba. Ọ bụ na ịghọtara iche na anya na-aba mba. Ọcha, aghọtago m, Ọcha. Ịghọtago? Kedu kene ihe anyị si ka m meere gị, Ọcha? Madam, even na-ekwu na nchọ ka itinyere m ego n'ụgwọ ọnwa ma. Please, write us on WhatsApp to tell us any video you want us to do. Follow us on Facebook and subscribe to our YouTube channel for more video. Thank you.